Asa onye Igbo ewu ịwala mmụọ ọjị ọgba isi kedu ihe ọ pụtara? Ịwala onye ụwa gị ọjị ọ agwa onye ụwa gị ọ ndị ichie be unu ọ agwụ ndị ichie be unu ịwala ha ọjị ọgba isi kedu ihe ọ pụtara? Ọwụ soshal midia ka m na-eme nke afọ na soshal midia. Continue. Hụchaa ntị gị ọfụma ka m kụziele gị ihe ma ịwala mmụọ ọjị ọgba isi chiwuo ọjị ahụ na ibe ọfụtawa ọjị okwu na ụka ọmụnwa wee zi na 001 na akọrọ gị okwu ndụ na ana nkwujọ ana jidekwe m mana ọ dịkwa ụzọ na-abụ ntị adịkwa ọwụ na ebe a na-eme mmemme ịwa ji nkwụ nwaanyị agbamnkwụ ọwedim awa ọjị ọgba isi ibe aṅụrị mana ịwala mmụọ ọjị ọgba isi chiwuo na ọjị okwu na ụka weta ọjị ọzọ wagharịala mmụọ ahụ 70 years old mmụọ sụkwa ya wụrụ ịwala mmụọ ọjị ọgba isi ọjị okwu na ụka chiwuo ọjị ahụ wagharịa ọjị ọzọ. Ibe mere m ji eme vidio a maka na anọrọgo m ebe m nọ mmadụ wala mmụọ ya ọjị ọgba isi ọ na-etu ya aha nsụwa ụnụ ahụrana ọkpụ ebi amaghị ụzọ kpụrụ baba onye nwe evi ọ na-etu ya aha emechara m kpọọ ya maka ya ka m ji wee mee vidio a. Ịwala mmụọ ọjị ọgba isi chiwuo ọjị ahụ na ọjị okwu na ụka ka ọwụ ọmụọ wee zi 001 na-ebecha ome nke ntị na-anụ ntị adịkwa ayi ndidi bụ ọgwụ ụwa.